Mụ ada anụzi ọ ka mma ka ndị n'otu afụfụ na-akpụ m n'isi ka o nwere ihe nchọrọ ịgwa gị ifuru ọgaranya na-abịa bụ ọ na-adị n'agbụrụ otu nsi wee fụ gị afa gosiri ebe a ịbụ ogbenye mgbe gele nna nna gị bụrụ ogbenye i wee na-achọ ka ije n'onye Canada n'onye US ị na-achị ịsatọ ọgaranya n'ụsa na onye debere Igbo bịara uju jee ka gị na nna ya chigbo eze ma ọ bụrụ na o bụrụ ofe ive mpịawa ya isi na Ivera Shrine ya ba ọ bụrụ na o bụrụ ofe ive mpịawa gị isi ogbenye dị na agbụrụ m iji ego wee nọrọ aba maka na m bịara ịgba afa na shrine ka iji wee nwe dị F13 dị ozuporon dị komfọ kedụ ka ngetu esu ya n'oyibo isi na na-eji adọ respect kwa nwe gwa mụ na ọmarịfọ na-akọ gwa mụ na ọmarịfọ na-aka nwa dị ife nji ebe anụ nyebe ego m njiwe bịa gba afa ihe ọmama ka akpa ọ dị gị chọ ka m kwụọ gị ibi